nwoke anụ ka m si kwuo ya nna takwa n'ọjị a n'otu ka ha bụ ụmụ arụgite anya n'ikpe n'aba Kraịst enwe anyị. Igbo mụrụ ụzọ m ọzọ ekele m unu nnọọ na mmemme ụtụtụ anyị kpọrọ agụpụ ụzọ agụpụ ọnụ. Ọ bụrụ na chi foo ụtụtụ ya bụ na ụtụtụ ọbụla chi foro ọkụkụ na-enwe di. Igbo na-asịkwazi na afọ ekwere ụkwụ zuru ike. Ile n'anya ugbu a ọtụtụ ndị mmadụ ekwopụgo site n'ụlọ ha ije chọwa ihe afọ ga-eri. Igbo wee kwukwasị na aka aja aja butere ọnụ mmanụ maka na isi na ị gaghị arụ elekwana anyị nwekwana olileanya iri maka na ị gaghị na-akwara efere na-arịọgharị nri mana egbujighị gị aka nke eji egbuji gị ụkwụ. Ihe ahụ gị niile zuru oke mana unu bụ ndị selense mụnwa inechere m anya mụnwa bịa na-eye akara bịa na-ebugharị ọkpa maka gịnị fụkwara ka m dị ome ahụ ya etu a ya bụ onye omeji ọgụ ọmụma asa ahụ mana agụụ ga-eme gị ịwa ma ọ bụrụ na ị chọghị ịrụ ọrụ. Ya bụ na gị bụ onye ọma na-ege ntị na-ekiri m na mmemme ụtụtụ tata ana m asị gị bilie chọwa ihe ị ga-eri maka na ugbu a nwekwa onye arachaghị ọnụ ya ụgụrụ arachara ya bụ na ọ bụrụ na ị chere na mmadụ ka ị ga-adabere mgbe ọbụla isichala ofe egwusi gị a kụnyegodo m ka m na-enwere m akpụ osichego ofe egwusi gị nwa gịnị mere na ị gaghị esi ofe egwusi? Ọ maka na ijighị ego ejiri nganga ị mara asị na nganga ka eji agbara efi ọsọ. Ọ dị mma nnọọ na ya bụ mmemme ụtụtụ nke taa ya bụ ụbọchị ikpeazụ n'izu ụbọchị Fraịde nke onye umengwụ ji were na-achịla aka elu na-ekele Olisa maka na ọ bụ mgbe ha ji eje ezumike izu ụka ya bụ wikendi. Mana onye do gara n'ọrụ na-asị na taa ka kwa Fraịde arụchabekwa m ihe m ga-arụ mana otu ụlọ o si dị echi m ga-aga n'ihu. Mana onye umengwụ ọ gaghị akụdo elekere 4 nke mgbede o buru gị akpela na-ehi ụra na-agwọtọrị. Aha m ka Maazị Okwu Francis Idenye naanị m anọghị n'ọgbọ nwanne m nwaanyị nọkwazi n'ọgbọ mbụ onye ga-eji ọnụ ya wee kelee ndị Igbo ma gwa ndị Igbo aha ya na nke a na-etu ya na nke o ji eko Ọsadebe si nke onye ji akụkwana ya nne biko ekele ndị Igbo. Aha ọmụnwa bụkwa Florence Achidime onye a na-akpọ Flọflọ. Ọ dị mma ụnụ anụgoro asị ịma na ọ na-ekwu okwu aha m bụ ya na-eme olu etu a na-eme anya ya rogbo ụnụ aghọtago n'ihe m na-ekwu ya bụ na ọ sị ekwu o kwuru ya Flọflọ ihe eji mara ya dịka ọ na-adị ka anyị jee n'ezumike aha anyị ji akwacha akpịrị dịka ụnụ mana etu anyị si eme ya. Ọ bụrụ na anyị jee chịkọta nwanne m anya atọpere gị ihe anyị ji bịa tata ihe anyị ji mere isiokwu ọ bụkwa ihe dị ụkpọkpọ ọ bụ ihe ga-amasị gị igere maka na onye amaghị ibezie uche onye anaghị ezuru ya ada ama ihe na isi awọ a sị na onye njem ka onye isi awọ ihe wee mara otu ọbụla ọ dị anyị jee chịkọta azụ anyị sụwapụrụ unu ya bụ akụ oyibo nsugbe apụkwa na nwanne maọbụ nwanna anyị na-abịa ngwa ngwa. Anyị atọpere ihe niile aha anyị bụ ihe niile n'ụkpa ọtụtụ ihe dị a ga na-ewefute ya ofu mma nwoke anụ ka m si kwuo ya nna takwa n'ọjị a n'otu ka ha bụ ụmụ arụgite anya n'ikpe n'aba Kraịst enwe anyị.
uche gị na ọnụ igwe onyonyo anyị ji okwu na ụbọchị nkịta aha m bụ Ọbịageli na-eji dịka ọ na-adị aha m bụkwa Maazị Esemokwu Francis. Mama Africa Igbo anyị zuru ka eme. See, all of you, this house, you are playing with madness. Skit chat. Yeah, see one. Skit chat. What's going on here? Is it They say, now so many they say people. That's when he doesn't even have hair. Hey, Zangaliwa. Skit chat. Right on Bright Television, the home of talk and entertainment. Don't forget, you can also watch us on DSTV Africa, channel 102, Bright Television. Skit chat. We celebrate creativity. Oh yes, grand comedy. Watch us every day at some of your favorite comedians. Crack your ribs. Oh yeah? Bringing you... I atọpere ihe niile ha ji anyị bụ ihe niile n'ụkpa ọtụtụ ihe dị a ga na-ewefute ya ofu nne mma nwoke anọ ka m si kwuo ya nna takwa n'ọjị a n'otu ka ha bụ ụmụ arụgịta anya n'ibe n'aba Kraịst na enwe anyị. Ogburu uche gị na ọnụ igwe onyonyo anyị ji okwu na ụbọchị nkịta aha m bụ Ọbịageli na-eji dịka ọ na-adị aha m bụkwa Maazị Esemokwu Francis. Mama Africa Igbo anyị zuru ka eme. Ọ dị mma gị bụ onye ọma na-ekiri anyị anyị echetakwala azụ dịka anyị gwara gị na anyị na-aga ezumike anyị kwachara akpịrị tụgharịkwa uche dịzie njikere ịsụwapụrụ unu ya bụ akụ oyibo nsogbe na nke tata bụ mmemme ụtụtụ anyị akpọrọ agụpụ ụzọ agụpụ ọnụ nwa bekee kpọrọ breakfast show mgbe mmemme anyị ji na-eme ka ụmụ Igbo malite ya bụ agbammbọ nke ụbọchị ya bụ ha ji amalite n'isi ụtụtụ amakwa m na mmemme a na ọ na-enye unu ihe a chọrọ ma sịkwarị na o nwere alụ unu chọrọ ịtụnyere anyị ohere dịkwa site na akara ekwentị a ga na-ewepụta mgbe a ga-akpọpụtara unu isiokwu anyị tata bụ esemokwu ala. Esemokwu ala maka na ọtụtụ bụ ndị ala tagoro isi ha taa n'ala Igbo ha ọwụ ndị gara elega anya ụfọdụ n'ime ha gara ịbụ gọvanọ, ụfọdụ nwere ike ịbụrụ prezidenti ma ọ bụ bụrụ nwunye prezidenti, mana esemokwu ala ataala ha isi ha kemgbe ụfọdụ bụ ụmụaka mụpụtara na a na-alụ ọgụ obodo na obodo na-alụ ọgụ maka ala abata n'obodo egbuo ụmụaka, gbuo ndị okenye, gbuo ndị niile, gbaa ụlọ ha ọkụ. Ya bụ ha ji si na anyị ga-ewepụta isiokwu a tata ka anyị tụlee ya, nyochaa ya, mara etu e ga-esi gwọọ onye ukwu wara, maka na a sị na-eme mgba emeghala ọdachi. Eleghị anya na mpaghara ebe unu ugbu a unu amalitela idonwu na aka n'ọnụ maka obere ala do na-abịa, ala ga-adịkwu n'ala, ala bụ ebe a ga-ele onye nwụrụ anwụ. Ya bụ n'ihe niile mmadụ niile bụ aja ka ezi ihe kpatara na apụtazi a na-azọ ya azọ ebe ala sara mbara ka ute.
ya bụ na ọ bụ ihe ha ji anyị wefụtara n'ụbọchị nke taa. Aga m asị ka nwanne m nwaanyị ka ọ kọwapụtara anyị ihe bụ esemokwu ala. Daalụ na ndị Igbo. Ihe bụ esemokwu ala bụ ihe bekee na-akpọ land dispute. Ndị obodo na obodo na-enwe nsogbu maka obere ala, ma nwanne na nwanne na-enwe nsogbu maka ala. Ọ dị mma, ọ kọwapụtago ihe bụ esemokwu ala, ya bụ nghọtahie a na-enweta site na ịzọ ohere. Eleghị anya o nwere ebe nna ochie unu kọrọ ugbo mgbe ochie. Ọ gwara unu tupu ọ na-anwụ na ebe awa ala m zụrụ ya. Ọ bụrụ na achọ nwoke afọ unu gakwa n'iru n'akọ ugbo, unu chọkwa ịrụ ụlọ, unu kwere ike ịrụ ụlọ ebe ahụ onye kpata ego. Mana ọ naghị afịa ahụ obere oge ka ụwa na chi na-eji na-abụ ndị mmadụ na-adụ na-anwụ. O nwere mgbe ọ ga-eru, eleghị anya etu a ọtụtụ n'ime anyị pụtara ụzọ ije, ma ndị nke nọ n'ụlọ tupu ị mara ihe na-emenụ, ndị nke nọ nso eje kpabiri ala ahụ, nwere ike rụọ ụlọ maọbụ kọwa ya ugbo maọbụ gaa na-egburu akwụ dị ebe ahụ maọbụ ihe osisi ndị ọzọ eji na-eweta ego. Unu lọtazie kpodu n'ekwentị ịmakwara Maazị Chimaobi makwara n'ala unu ka ọ na-akọzi ugbo ka ọ nyere ya ka ọ nọọmachagharị. Tupu ị mara ihe na-emenụ, iwe tụtụrụ ka ekwentị kpọm gwa Maazị Chimaobi si ya na ọ makwara ka o si banye n'ala ahịa sikwa ebe ahụ fụta tupu gị na-esi ebe ị nọ n'ala rute. Ya bụrụ na ị chọghị iji anya afọ ya n'ala ahụ, esemokwu ala amalitegokwa. Eleghị anya nna Chimaobi tọrọ nna gị ka bụ ụmụnna. Esemokwu ala na-adịkwa na mba obodo na obodo. Ile mgbọ a na-akwụ ugbu a na Ukraine ya na ndị Russia, ọwa ala ka a na-azụ. Ala ka a na-azụ maka na ndị ka ebe a ndị a mba onweghị onye kwetere na nke ibe ya na-ekwu. Ile anya mgbe ụfọdụ hụ na dịka onye seftere n'onyonyo ịhụgo ọ na-atụ aka n'ebe bụ ala m, gị pụọrọ m n'ala m. Asụrụ na bekee get off my land, ya bụ n'asụ bekee pụọrọ m n'ala m. Ọwụ ihe a na-eme ugbu a n'ala Igbo. Ọ dị ebe niile, nwanne na nwanne, ụmụnna na ụmụnna. O nwere nke a ga-apụta asị na ebe a ka a na-akọ ugbo, asị ka abịa kenye ndị mmadụ. Onye ka mụnwa bụ okenye, mụnwa bụgo okenye ka ga-bụrụ gị okenye, mụnwa tọrọ gị atọ mụnwa ka nna m gwara ebe a bụ nke anyị. Ọkwa otu ụmụnna ebe ha na-akọ ugbo, ebe a abido zọba. Ọkwa ofu ụmụnna, onye nke ọzọ asị mba na mụnwa tọrọ gị, agaghị ebu ụzọ kenye gị ekenye mụnwa, maọbụ obere nwa mara bọsị amụrụ maka na o ji ego ka iji wee kenye nnukwu ala, wee kenye m obere ala tupu e were ọgwụ demere gị ebe ahụ. Tupu ị mara ihe na-emenụ, efugo ha egbuo ego onwe dịka ikwu. Maka mgbe ụfọdụ ọ bụrụ ọgwụ a na-apụta n'obodo lụwa ọgụ were mma na egbe na ihe na-eme. Ya bụ na esemokwu ala ka ihe na-eche na-akpatakwanụ ndị mmadụ ji azụ ala maọbụ ji ese okwu ala. Esemokwu ala bụ ihe ndị bekee na-akpọ greediness, because o nwere ike bụ ala anyị na-ekwu abụrụ ọka gị nwa, ọ mebi nnọọ ya ka a na-ekwu okwu ala ahụ, ịpụtazie na nna gị nwe ala ahụ. Unu nụcha ọgwụ ahụ, mechie ihe niile unu mechaa, gbuche ndị mmadụ, tupu ịfụzie lata ala ahụ abụọ ọzọ gị nwa nwe ya. N'iji ọsọ ịchọ mmadụ gwara gị na ebe a bụ ala nna gị na ọ bụrụ ala nna gị, ị chọpụtara ọfụma mebi nna gị agwarọ gị na ebe a ka ọ dị bifo tupu ọ nwụọ, gị nwa pụtazie na ebe a bụ ala nna gị. Ndị abịaziezi ebe a na nna abidozie igbu enwe ha adịnọrị agụchi enwe ha, ịfụzie lata ala a na ọ bụrụ onye a na-eshi ike na ya nwe ya bụ onye nwe dị ala. Mgbe ụfọdụ kwa ihe ọzọ na-ebidokwa esemokwu ala bụ oke ala. Eleghị anya ebe ahụ ukwu osisi ahụ dị
ebe ukwu akpụ dị ebe ahụ ka ala ahụ jedebere mana Maazị Okorie ga-asị mba ala ahụ gafere ukwu akpụ agwa o ruru osisi nke ọzọ ọ kụnyego esemokwu ụmụaka na-etolitezi abịa n'akọ ugbo chetakwa na Maazị Okorie sị na ọ bụghị ebe a ka ala jedebere mana eziokwu ebe ahụ akụnyego esemokwu oke ala ma ndị iche amaghị ebu biko ọ bụrụ kịta ị ga-etiegoro biko ọ bụrụ na onwe otu onye arụ n'ala ga-abịa jee gbupụ osisi eji mee oke ala ọ ga-abụ osisi na-abịa na-asị itie biko ahụ tinye ebe ahụ even if ọ bịa mechi a ga-ewere mma gwupụta ya fụ ebe biko ahụ ị mara ebe ala ahụ bekee kịta na-asị osisi onye ọjọọ ga ogbupụ ede osisi bụọ ya kpochie mmiri agbachi ebe ị gaghị amata ebe ọ dị mma ihe ọzọ na-akpọtakwanụ aja enwe esemokwu ala bụkwa ihe dịka ala na-eme nri dịka ọkachasị n'ala Igbo ala na-enweta mmanụ ala na-eme nri ebe nri dị a na-asị na ịkọnye akpụ ebe a ifu akpụ a na-ebupụta tupu ị mara ihe na-emenụ ofu onye dịka i kwuru anya ukwu greediness asị obere nwa m mara ụbọchị a mụrụ ka na-akọ akọ ugbo ebe a m meje chụpụ ya ọ ga-eburu ụzọ bịa sị gị Nnamdị ala ahụ dịkwanụ n'ugwu egbe ala ahụ dị n'ugwu egbe ọ ga-amasịkwanụ m ka hapụrụ m ya n'afọ a ka m kọọ ya ugbo ọ bụrụ na Nnamdị si mgbanụ na ya ukwu onwe ihe o mere gaa kọọ ọ banye ha na n'afọ anwa ọ gaghị anwa si n'ala ahụ pụta o nwere mgbe ọ ga-eru ya ekwubezi na ọya anwa dịka ebe si pụta ịma anyị na-enwe mmanụ very well a na ebe Niger Delta mmanụ ọ na-apụta ọfụma so o nwere ike bụ o nwere ndị kọmpanị ga-apụta asị afụrụ mmanụ na ebe ahụ mmanụ petrol nke a ji agba moto ala n'afọ petrol mmanụ petrol ebe ahụ na ama onye nwe ndị famili nwe ala ebe a ka a setụrụ ha ịfụzie ndị ọzọ ishijere ma ndị nọ n'ofozi apụtazịa na ndị nọ na Lagos apụta maka ala a because afụrụ ndị kọmpani iwepụta ego ebe ahụ tupu eburozie na-egbu ndị mmadụ because a na-asị ego chọrọ ịpụta ebe ahụ ha hapụrụ ya since onwe ya na-eme ebe ahụ onwe onye na-agagoro ka a mara gị ihe na-eme ala ahụ beta apụta na kọmpani chọrọ ịmara ebe ahụ onye ọbụla apụtazie weta anya na-egbukwa ndị mmadụ maka ndị kọmpani chọrọ ịkwụ ụgwọ ala ahụ ọ dị mma ka ihe ọ na-abụ ihe na-adị na-eme na ọ na-azụ ala ya bụ mgbe ọbụla amalitere ịzụ ala kedu otu ihe maọbụ ihe ndị ọzọ na-eme n'etiti ndị na-azụ ala ahụ ihe na-eme n'etiti bụ ịma onwe ndị nwe obi ọjọọ ọ na-apụta ịfụrụ n'abalị a na-agacha ibe mmadụ na-adamecha ọgụ ka ọ bụrụzie ịma akụnye ọtọ bifo echi a ga-akwụ ụgwọ a na ahụ kọrọ ịma afọ ọkpa iji aga ebe ahụ gakụrụ ebe ahụ ọ dị mma ihe dịka ajụjụ anyị si dị ihe ya bụ ịzụ ala na-ebute dụ ahụ ọ buru ibu dịka o kwuru a na-akọ nsị ọzọ bụ iro na-adị ọ na-egbochikwe agamnihu unu ahụla n'ihe onyonyo esepụtara ndị niile a na-ebe a efu na afọ ugbu a bụ ndị na-azụ ala efugo ndị nke ọzọ ha na-apịazi ọkpọ a na-eji ndị ọzọ ọwụ ihe ọ na-ebute ọ na-ebutekwa ma ịdụ ụlọ ọkụ dụcha ụlọ ọkụ ma gbacha ihe niile ọkụ gbacha ụgbọala na ihe ndị ọzọ dịkwa ka ibe ya bụ na ọ na-emebi ya ọ na-egbochi agamnihu mmepe obodo maka na a na-azụ ala elega anya dịka i kwuru na bụ na ndị kọmpani na-achọ ịbịa ka ha gwuo mmanụ afụrụ n'ala ahụ ama na ọ bụrụ na ewube ụlọ ọrụ na-amịpụta mmanụ n'obodo anwa a ga-etinye ndị ụmụ okorobịa dị iche iche n'ọrụ mana ọ bụrụ na a na-azụ ala ahụ
enwere mgbe ọ ga-eruo ndị kọmpanị ahụ chọrọ ụlọ ọrụ ahụ chọrọ ibibịa mepụta asị mba na ebe ọbụla a na-ese okwu n'aka ha adịghị ya ha hapụrụ unu ala unu m ihe niile ma unu agaghị ama etu esi amịpụta ya bụ mmanụ agamnihu agaghị adị ndị a ga-atinye n'ọrụ n'ọtụtụ ihe ndị ọzọ agaghị adị ya bụ na ihe na-eme mgbe ọbụla a na-azụ ala ọ bụghị obere ihe ya bụ na ihe anyị na-ekwu n'ihe a bụ na gị bụ onye makwa asa ahụ makwara onwe gị ya bụ na wepụ aka enwere ofe tupu ọwa aka mmadụ ka anyị gaa obere ezumike nne anyị chịkọta azụ anya a na-akọ na-ekwu ihe gbasatara ya bụ esemokwu ala echefukwala na ụlọ ọrụ ebe ị na-ekiri anyị ugbu a bụ Mama Africa Igbo TSTV Africa ebe ọ na-adị na-akpọtụ n'isi ụtụtụ ọbụla mmemme anyị bụ agụpụ ụzọ agụpụ ọnụ mgbe anyị ji na-ekwupụ ọtụtụ ihe ga-enyere gị aka na ndụ nke ị mara nke ị ga-amata tinyekworo nke ị maara ya bụ ị ga-amụta otu ihe maọbụ ihe ndị ọzọ tinyere nke ị maara n'ụtụtụ anyị na-ekwu ịzọ ala ya bụ esemokwu ala land dispute nke anyị kwuru na ọ tala isi ndị mmadụ mana tupu anyị aga n'ihu anyị ga-aga ezumike azụmahịa nke nwa bekee kpọrọ commercial break mgbe anyị ji kwesị ọ bụrụ na ị wetara anyị iti mkpu azụmahịa gị anyị etere gị mkpu nke ọma sepụta onyonyo ebe ị na-anọ n'ihe ị na-eme akara ekwentị gị etu a ga-esi nweta gị na etu a ga-esi bịa zụọ gị ahịa ma ọ bụkwa na ị na-eme mmemme ikupụta nwa ịgba nkwụ ịlụ nwaanyị nakwa ọtụtụ ihe ndị ọzọ Chineke mere ebere gị iwute ụlọ dị mma ịchọrọ ka agbape ịbịa anyị na gị ekwurie mara ihe a na-ewepụ na na-ewere na-eri ya apụkwala anyị na-apụta ngwa ngwa ọ gaghị egbu oge anyị echigata azụ bịa na-ekwupụ na ya bụ ihe mmemme nke ụtụtụ a daalụ anyị atọpere ihe niile anyị ji anyị bụ ihe niile n'ụkpa ọtụtụ ihe dị a ga na-ewefute ya ofu mma nwoke anụ ka m si kwuo ya nna takwa n'ọjị a n'otu ka ha bụ ụmụ arụgite anya n'ibe n'aba Kraịst na enwe anyị uche gị na onye igwe onyonyo maka na anyị ji okwu na ọtụtụ ụbọchị nkịta aha m bụ Obiageli Meji dịka ọ na-adị aha m bụkwa Maazị Okwu Francis Mama Africa Igbo anyị zuru ka emee anyị atọpere ihe niile anyị ji anyị bụ ihe niile n'ụkpa ọtụtụ ihe dị a ga na-ewefute ya ofu mma nwoke anụ ka m si kwuo ya nna takwa n'ọjị a n'otu ka ha bụ ụmụ arụgite anya n'ibe n'aba Kraịst na enwe anyị uche gị na onye igwe onyonyo maka na anyị ji okwu na ọtụtụ ụbọchị nkịta aha m bụ Obiageli Meji
dịka ọ na-adị aha m bụkwa Maazị Okwu Francis. Mama Africa Igbo, anyị zuru ka eme. Ndewo nụ. Anyị echitala azụ na mmemme a na-akpọ akụpụ ụzọ ọkụpụ ọnụ. Nsị ka m were ohere a ka m were nye Maazị Okwu nwanne m. Nna anụgoni ya o nyefego m ohere n'aka ka m kwuru gaba, ya bụ enwere ike tụgharịa ya esi na ọkọrọ gaba. Nwere ihe a na-akpọ kọrọ gaba, ama m na-eme ya. Ọ dị mma gị bụ onye ọma na-ekiri anyị dịka o kwuru ọhanye ego m ya n'aka. Ajụjụ m ji n'aka ugbu a maọbụ ihe anyị ga-atụle ugbu a bụ ọ bụrụ na esemokwu ala dị, ebee ka anyị ga-aga mkpezi na ime udo? Asị m kwuo, ọ dịkwa ka asị m kwuo, kama m kwutecha nye gị ohere ka ị kwuo. Ya bụ na dịka ọ na-adị, ọ bụrụ na enwee esemokwu ala dịka unu hụrụ esepụtara na ihe onyonyo ugbu a, dispute settlement, ọ bụrụ na ọ dị etu a na-emalite na ụmụnna akpọ oku, ndị a na-eso okwu anọrọ ebe a, ndị nke ọzọ anọrọ ebe a, abido tinye ya ọnụ, ndị okenye anọkwara, ndị mma mgbe ihe bidoro, ndị nọ mgbe enwecha eziokwu na ndị nke ọzọ nwere ka ọ bụ na ha anwụchago, mana ndị nọnụ ga-asị anọ m mgbe ihe a na-eme, ọnwụ na Chima ọ ya nwe ala ahụ, gị bụ Emeka hapụrụ Chima ala ahụ, ọwụ nna ochie hapụrụ ya nna ya wee nwụọ, hapụrụ ya Chima, ka ihe na-azụsara ya ala sara mbara. O nwere ala nke ọzọ dị n'ebe eri, gawa ebe ahụ n'ịtọsa aka etu esi chọọ, ma hapụrụ ya ana ahụ, nwe ihe eji ala eme. Etu a na-esikweta ahụ esetụrụ. Mgbe ụfọdụ ọ bụrụ na ụmụnne enweghị ike idozitenwu okwu ahụ, enwere ike akpọkọọ site na ụmụnna ọ baa na ndị obodo, ekpegide ọ bụrụ na ekpetaghị ya, enwekwara ike asị anyị agbago ụmụnna ga-asị ndị obodo na ha nwaala oku ha idoziri esemokwu dị n'etiti Chima nakwa Emeka, mana ha ekweta to ọha obodo tinye ya ọnụ. Ndị ọha obodo ga-akpọ ha akpọ oku kwe ekwe apụta, ebido tinye ya ọnụ. Ndị mmadụ ga-ekwu, ndị nke a ga-ekwu. Ịma na ihe na-eme esemokwu oke ala bụ ị ga-ahụ ndị na-afụcha eziokwu ma ha akwụnyere okwu ụgha. Eleganya ọ bụrụ na onye nke a ka jide ego, eleganya na ihe ha ji akwụnyere Emeka bụ na Emeka ka ji ego, mana eziokwu ma ọ na onyego ha aka azụ, maka ndị Igbo si na eziokwu ọbụla ikpe mara na aka azụ dị ya. O nwere ike ọ bụrụ na ọ nwere ihe ọ sọkwụrụ ha n'aka, ha nara wee jee kupu ụtaba ya na kaikai, maka onweghị ihe ọzọ karịrị na ndị na-anọ ụfọdụ ọtụtụ ndị okenye arụrụ ala ahụ, ọ wụ ego aka azụ ahụ igote anụ na-ịṅụ kaikai na-ekpo ụtaba. Ụfọdụ n'ime ha na-ezekwe guf, ịnwere onwe ihe na-ekpo kpọrọ guf. Ọ darụgo ego ahụ, ọ na-ekwuzi Maazị Ọdịnka ị nọsịdị na ọ bụ Chima nwe ala ahụ, ị nọ mgbe nna ya nyere ya ala, pụọ ebe a. Ọ na-ekwenyere Emeka. Ya bụrụ na udo ebe ahụ na-enweghị ike ime udo, ebe ọzọ a ga-agazi bụ ụlọ ikpe. A ga-agagodo ụlọ ikpe ahụ garuo ya ogo dị iche iche tupu na onye a na-azụ ala, onye jiji a na-akọnye, maka a na-azụ ala, onye jiji a na-akọnye. Ọ dị mma gị bụ onye ọma na-ekiri anyị na mmemme ụtụtụ a, ama m niile ekiri ama egere ihe anyị na-ekwu ihe gbasatara ịzọ ala ma bụ esemokwu ala. Ekwe enugonu o nwere ụdị ọzọ ị na-eche, etu ọzọ si eche eji nwe ike anya etu si na-edozi ya bụ esemokwu ala? Dịka otu ị kwuru ya, otu a ka o kwesịrị ịdị na esemokwu dị n'ala.
abịa mee ihe ahụ bụ ọga n'otu ndị mmadụ ndị okenye bịa tinye ọnụ n'okwu ahụ na ọga ozi otu ọ kwesịrị ịga ihe a ga-eme n'ụwa aga n'ụlọ ikpe achọta onye ga-ekwu okwu ahụ ekpegide n'etiti bụ ọga ahụ bikos ihe na-eweta okwu ihe ahụ bụ onye ji ego pụta wepụta ego na-enyecha ndị ike ya land na-enyecha ha ka a na-atụ asị na-ekwunyere ya so that at the end of the day the other one onwe ya oji ọ nọrịzie na-ebe akwa ọdịcha otu ahụ ị gaa n'ụlọ ikpe mgbe ụfọdụ kwa ụzọ eji edozikwa ala bụ na a na-eje n'ukwu arụsị arụsị a ọ na-arụzi ọrụ ọ na-arụzi arụsị ka na-arụkwa n'obodo ụfọdụ mana obodo ụfọdụ ha arụsị ga-asị arụsị a na-arụzi ọrụ na bifo arụsị ebido igbu mmadụ na ọ ga-ete aka o nwere arụsị dịka ugbu a emetachara ọhụrụ bụ ndị na-anaghị aga ụka metachara ọhụrụ bụ ọ bụrụ na ị ga-adụ isi a ga-asị ọ bụrụ na o doro gị anya n'ala bụ ala gụdọ isi ị ga-ahụ nke ahụ na ọ na-ere maka na o do ha n'isi ma ọ bụghị ala kụgbuo ya ya bụ na ụdị dị iche iche ka eji wee na-edozi esemokwu ala n'ala Igbo mana ọ bụrụ na o kweghị omume enwekwara ụzọ bekee dịka anyị kwuru ịga na enwe okwu ji n'ọlụ mgbe ahụ kee ụlọ ikpe nwere ike ịga ụlọ ikpe nwere ike ịga ihe ndị bekee na-akpọ kọt kọtụ ahụ enwere ka nọ n'ogo enwere customary court enwere ka ha kpọrọ ya appeal court enwere high court enwere supreme court ya bụ na kọtụ ndị a niile bụ ụlọikpe n'asụsụ Igbo ụlọikpe ole ebe nwere ike inweje okwu gbasatara ala ịma na enwere ụlọ ọrụ a na-akpọkwa dispute and conflict resolution ndị na-afụ maka ndozi okwu esemokwu ala nwekwe National Boundary Commission na ọ bụ ndị na-azụ oke ala ya bụ ebe niile ka mana ndị mmadụ ga na-ajụ ugbu a sị kee ụlọikpe kpọmkwem onye nwere esemokwu ala ga-aga ha ga-aga ụlọikpe niile ahụ anyị gosisiri malite na customary high court appeal court onye ji ego ga-aga ha ncha ruo n'isi ruo na Supreme Court bụ ejecha ọgwụ o ruzie ebe ahụ ọ spendicha ego ahụ wesite ego ahụ wesite ọ ga ebe ahụ tinye ọga ọzọ maazị ebe a ka okwu ga ma nwa ogbenye nwere ike onwekwa ego ije ụlọikpe ahụ chọsọ Chineke bụ onye ga-enyere ya aka na ọ ka ọ nweta onye na-ekwu okwu dị ebe a na-ekwu eziokwu ọ dị mma mana ọ na-agba mbido etu a obere oge na-agba fịara mana ekwucheba ihe eji n'ọnụ ka mmetụta ịzụ ala na-emetụta n'obodo ka mmetụta ya n'obodo ya bụ nke nwa bekee kpọrọ effects of land disputes ka m sụzie oyibo aha ka ịmakwara na mba the effect bụ ihe anyị kọrọ na ọ na-emebi ihe ndị chọrọ inweta ọrụ ama nweta ọrụ ma ihe a ga-eri sef ama dịkwa bịkọs abịa mebicha ihe niile ndị okenye imecha ndị iche mechara demezie n'obodo emebi ya ha nwere ike ụlọ nwa mmadụ gwụchara sinsi ọgba ya ọkụ obere nwa bịa gba ụlọ agụrụ sinsi ichie gba ya ọkụ maka obere ihe iji maatụ n'ihe anyị na-ekwu ndị Ezamgbo na ndị Iji na mpaghara Abakaliki ọ bụrụ na ị ga ebe ahụ gị hụ mkpamkpa a na-azụ ala nke m na-eme mere afọ ole na ole gara aga gị hụ ebe bieriri ndị mmadụ dịka ya bụ na mmetụta ya n'obodo anyị ka m kwuru na mbụ ọ bụghị ihe a ga-akọcha ihe oge adịghịzi mmetụta ya bụ na a na-egbubiri ndụ n'ike ndị gara ịba uru egbubiri ndụ ha n'ike a na-emebi akụlụba laa ya n'iyi o nwere ndị ọ na-abụ a na-azụ ala eje n'ugbo ahụ ebe a rụrụ ji maọbụ kọọ rice osikapa ejide ya ihe niile laa ya n'iyi ọ bụrụ oge ọkọchị oge ụgụrụ a na-achọzi ka eburu osikapa lata ụlọ na etichasịghị ya na ha ga-amụnye ya ọkụ ala ebe ịkọdụ ya ị gaghị eri ya ya bụ na mmetụta ya
o buru ibu dịka ihe mmetụta ya a na-ekwu na mba ụwa ugbu a n'ihi na a na-akpa mkpamkpa na ndị Russia na ndị Ukraine na-akpa mkpamkpa ọtụtụ ihe ndị Ukraine na-akọpụta grains ka a kpọrọ ya bụ ma millet o ma osikapa o ma ka ihe a kpọrọ ya ihe anyị na ọka ihe niile ndị ahụ na-akọpụta anyị na-esi ebe a wheat ọ ya ka iji wee na-anụ kịta na ndị ịma na a bụrụ onye ọzọ ya dịka ebu ụkwụ nkụ a na-alụ agha na Ukraine gị na-asị na ọ gbasaghị gị ugbu a ndị na-arụpụta bred na-achọ ịgba abụba ọrụ gịnị mere ha chọrọ ịgba abụba ọrụ n'ihi akụrụngwa eji arụpụta bred agarago ọnụ ọ dịghịzi n'ihi na ebe obodo ebeshi mbụ Ukraine a sị na ha socha na mba ụwa niile kachasị na-akọpụta wheat eji eme bred na agha dị emebisie ihe niile ya bụ na mmetụta ya ma ọ na-emetụta na nke nnukwu na-emetụta obere ọ na-emetụta ụwa niile ya bụ ọ ga-adị mma tupu anyị akwara ngwongwo anyị ka inye ndụmọdụ ọkachasị ụmụ nwaanyị maka na ịma na nwoke na ụmụ nwaanyị na-akọzụkwa okwu a ka m gwazie gị etu ha si akọsụ ya ma etu ha si ebute ọgha niile a na-alụ n'ụwa ebe ọbụla ifuru alụrụ agha aka nwaanyị dị na ya maka o si dị ya o ruo n'ime ime nderi abalị ọsị ya ikwekwana ọkwala Chima mma mbọsị amụrụ alụbatago m na ezigbo na mbara ezigbo na tupu amụọ Chima ọ ya ka Chima ga-abịa na-azọsa gị ala gị nwa emụka na-ebe agụ so esi m kọwara gị ka ụmụ nwaanyị si na-akọta m na-akọwatara gị na nwa mmụ ahụ na-agba egwu n'iro ndị nwa anụ nnụnụ ndị Igbo si onwe mmụọ na-akụrụ egwu jewe ọgụ ala n'azụ ịfụ ka nwoke na-apa na-apa na-egbu gị nwunye ya agwa gị ịtọdo ya na akpịrị ọpụkwana ọtụrụ ekubi ume achọrọ m ka nye ụmụ nwaanyị ndụmọdụ ka ụmụ nwaanyị ọkwa okwu ka a na-ekuzi kịta ụmụ nwaanyị biko nụ agwala ndị gị ka ọ gaa ịlụ agha ịzụ ala na ọ dịrọ mma ebe gị nwa nọ na-agwa di gị ya gaa n'iru ya gbuo onye a ya gbuo onye a agbụkwa di gị ịnọzie ọ dị mma gị onye ọma na-ekiri anyị ebe a ka ọkụ ga-anyụ na mmemme otuto anyị nke taa ebe a ka a ga-awụsa ọwara mana echi ka bụ ụbọchị echi abụ ọkụ ụbọchị echi bụ Satọde ọ ga-abụ ụbọchị Mọnde unu anwụla unu anwụchula ụbọchị Mọnde anyị eme gịnị ewetara unu isiokwu ọzọ ga-agbakwa ọkpụrụkpụ ga-emekwa ka unu ghọta otu ihe maọbụ ihe ọzọ enwekwara mgbe ụfọdụ kwa anyị akpụ na amụ anyị achịa ọchị nwekwe mgbe ụfọdụ ebe na ekwentị anyị gara aga gba anyị na ekwentị tinyere anyị ọnụ na ihe a ji wee bịa n'aha ndị niile kpara anyị aka n'igwe ị ga-asị ka ebe ọbịa gara ọbịa nọkwa ebe ọzọ na-arụ ọrụ maka ihe gara ọrụ Flọflọ bụ onye mụ na ya donyere m ukwu anyị ji were mmemme nketa na masị Chineke gọzie ya gosi unu niile kiriri ihe ememme anyị nketa aha m ka bụkwa Maazị Okwe Francis Idenyi Aba m nwa bụkwa Florence Achụrụ onye maazị na-akpọ Flọflọ mana unu ga-esoro m kpọba na ya Flọflọ ọ dị n'ụbọchị Mọnde mgbe anyị ga-ezute ọzọ anyị atọpere na ihe niile aha ji anyị bụ ihe niile n'ụkpa ọtụtụ ihe dị a ga na-ewefute ya ofu nwa nwoke anụ ka m si kwuo ya nna
takwa n'ọjị a n'otu ka ha bụ ụmụ arụgite anya n'ibe n'aba Kraịst enwe anyị. Uhuruchi gị na ọnụ igwe onyonyo gị maka na anyị ji okwu na ụtụtụ ụbọchị nkịta. Aha m bụ Obiageli eji dịka ọ na-adị aha m bụkwa Maazị Okwu Francis. Mama